Onwe ito ka egbe na-adụ ji n'ọgazi atụọ onye bụrụ nwa ndị ibite wee gbuo onye mgbe ọdịnala abịala ebe abalị ụgwụ ya na nwanne ozu na-awụ ozu arụ mgbe ajala nwa ibite ọka egbe na-adụ ji ya abịagokwa ọzọ. Ana meli sambaji abuzi manusiyo obulu kesi eme nne dulu gima obulu kesi eme waka munye dulu ginda abata tuku nano nyuga mkofu waka mudarabiye ona enye sambaji ana meli sambaji abuzi manusiyo obulu kesi eme waka munye dulu gima obulu kesi eme waka munye dulu ginda abata tuku nano nyuga mkofu Bataloliye sawa Mwaka mudarabiye Nenezi yana Onye mbibe dima Ibe nyele nuwa Wapulu sombajiyo Ntoya mwata mwoke Namaneri sombaji Namapuro na lusi Anameli sombajiyo Namapuro na lusi Abade tukubo Nano nyuda mkofu Abade tukubo Iwu kamuji kaya mana kwa Bataloliye sawa Okosi Ejimogara wene kenobi ora jirobi Oka numenoka Kutokuna Lagos kena tuebe Mwata mwoke mdarabiye One enye musombaji Ana meli sombaji Abuze malusiyo Obulu kesi eme waka mwenye dulu gima Obulu kesi eme waka mwenye dulu gima Abade tufuwe Nano nyuda mkofu Abade tufuwe Nano nyuda mkofu Iwu kamuji kaya mana kwa Bataloliye sawa Ewesi na nwoke nwata nwoke njeziri bịa ọ bụrụ si ibe ọrụ ya mbụ soji ọ bịara ibe onye bịabunye ọ na-akwa mkpụmkpụ afọ ya n'azụ ibe nwata nwoke bụrụ nye m bụrụ sọ mbaji yo ibe nwata nwoke bụrụ nye m bụrụ sọ mbaji yo Mwejo ya nwata nwoke na maneli lo mbaji na mapuro na alusio Meli sombaji na mapuro na alusio Obata tubu onya no nyuga mkofu Iwu kamuji kaya mana kwa Bataloliye sawa Ejimora wele kene chuku mubanayo Mbili boka Umeko wana fifi toka Mbili ba Ekele mamala chukwu obi nwa Odogwu na London Ogwebi ko emelitu oyi omekwa ọzọ Oyemisu anyị ọma ka iseje na Anambra Steeti Iya Ogwebi nwa Chinemelife na London Nwanne Oliego n'ukego tupu n'osese nwanne Oliego nwa mama Namanu na-adekwa Oliego nwa mama Ọ bụrụ ka esi eme oliego nọ ga-adịrị gị mma Ọ bụgodi ka esi eme oliego nọ ga-adịrị mma Bata tupu onye na onye ụbịam mkofu Ibu ụbịam ji ka ya mma na kwa Bataloliye sawa Oliego n'ukego Onukwu n'isi anyị ọma Odogwu na London ka ị na-atụ ego Ekele elu m Josie Ike n'Orel Josie Ike and Paul
osiri a na-elere m ụbọ nsogbu adịrọ aha onye mmọmba jara bịakwa ọzọ nwoke m bịara biye nwata nwoke m bịara biye nwoke m bịara biye nwoke m bịara biye ọ na-enye m sọ mbaji ana m eli sọ mbaji abụzi ma ndụ osi ya ọ bụrụ ka esi eme nwoke m onye dụrụ gị mma ọ bụ ka esi eme nwoke m onye dụrụ gị njọ akpata etupu onye na onye ụjọ mkpofu ekene kelele m John Nwadu okwu efi ọzọ igbo ndụ agbachienu one of the belen agbachienu ọ adụrụ gị mma ekene kelele m ezi ọyị m dozie m ọdịle m ọwara na China yeyi ụmụ Igbo na anyị ga-adị were kere zukwe okomoko onye ka oyi ọka elibe agụwagụo elibe agụwagụo elibe agụ na ekene elibe nwa bi ekene onye ke mmụọ dezie elibe agwagụ nwa ọ bụrụ ka isi eme elibe nwa nọ ya dele gị mma ọ bụrụ ka isi eme elibe nwa nọ ya dele gị mma udu akọ mmiri n'obi akọ mmiri nwa ọ bụrụ ka isi eme udu akọ mmiri nọ ya dele gị mma agbata tupu onye na onye ụbịa mbụ ibu ụbịa m ji ka ya mma na nke ọkpọtara onye sawa Chairman Elif the Youth Elif Agwagwo Managing Director Plantation Bar of Ifitaka nwanyị na-ekwuwe ọ bụ nwanyị na-ekwuwe ọ bụ nwanyị na-ekwuwe ọ bụ nwanyị na-ekwuwe ọ bụrụ ka isi eme onye ga-anya dụrụ ya mma ọ bụ ka isi eme eliwe nwa anọ ya dịrị gị mma akpata tupu onye na onye ụbịa mkpofu iwu ụbịa m ji ka ya mma na agwa akpatara olihe sawa nwoke m bịara biye nwata nwoke bịara biye nwoke m bịara biye ọ na-enye m sọ mbaji ana m eli sọ mbaji abụzi ma ha lụsi ya ọ bụrụ ka esi eme nne dụrụ gị mma nwoke m ọ bụrụ ka esi eme nne dụrụ gị njọ akpata tupu onye na onye ụbịa mkpofu ibu ụbịa m ji ka ya mma na ego akpatara olihe sawa eji m oghara wee lekene Innocent Chumuba ezo imuskanti ọka Uru Bunch Modern Boutique n'ọka my producer Uru Bunch nwa mama Uru Bunch nwa mama Uru Bunch n'ihe dị Modern Boutique sikanti nwa ọka bịa na-ekene m ibe niile ya emelili ibe niile ya emelili ibe niile ya emelili sikanti nwanne m ọ bụrụ ka esi eme ya dụrụ gị mma ọ bụgoro ka esi eme n'ọya dịrịrị gị mma akpata tupu onye na onye ụbịa mkpofu iwu ụbịa m ji kọgayala na ọkpatara olihe sawa nwoke m bịara biye nwoke m bịara biye ọ na-enye m sọ mbaji ana m eli sọ mbaji abụghị ma ha n'ozi ọ bụrụ ka esi eme nwoke m onye dụrụ gị mma ọ bụrụ ka esi eme nwoke m onye dị kene mmanụ ọ bụrụ ka esi eme nwoke m ọya dịrịrị gị mmanụ iwu ụbịa m ji ka ya mma na ọkpatara olihe iwu ụbịa m ji ka ọganyala ọkpatara olihe nwoke m bịara biye nwoke m bịara biye ọ na-enye m sọ mbaji nwejọ nwata nwoke ana m eli sọ mbaji na m abụrụ na alụsi ọ bụrụ ka esi eme nwoke m onye dụrụ gị mma ọ bụ ka esi eme nwoke m ọya dịkwala gị mma iwu ụbịa m ji ka ya mma na ọkpatara olihe sawa eji m oghara were ekele Ikechukwu Nweke Alachi Togo aka na kpu une n'ọka Ikechukwu Nweke ọya adịle gị mma Alachi Togo ọya adịle gị mma jide ka iji dele Alachi dele oyi ọkụ osi mee jedu a na-ene na-akpọrọ m ụbọ na ana m anụ akara ntị ejire odogwu n'ụmụdị ọka ọka takwuo manụ eyi a na-ene ọya dịrị gị mma aka ji ụgbọ akwala agwa Enugu ka isi eje Jumel Studio Worldwide ebe afụ ka egwu a na-akpọtụ
worldwide maka na onye si jide ka o ji na ọ na-eme iwe dị njọ onye asịrị aka o ji ọ na-eme iwe dị njọ a na-ene na-eme ka isi eme odogwu n'ọka chiedu a na-ene na-ebi akene nwoke m bịara biye nwata nwoke m bịara biye nwoke m bịara biye ọ na-enye m sọ mbaji ana m eli sọ mbaji abụzi m alụsie ọ bụrụ ka esi eme nwoke m ọ ga-adịrị gị mmanụ ọ bụ ka esi eme nwoke m ọ ya dịrịrị mmanụ akpata tupu onye na onye ụbịam mgbofu iwu ụbịam dị ka ya mma na ego ọkpatara olie sawa m ekene kenele m sudi nwa nnọka akpụrụ onye nwe ọlụ nwa na ọlụ ala akpụrụ na ọ ya adịrị gị mma sudi onye ọcha akpụrụ onye nwe ọlụ akpụrụ onye nwe ọlụ akpụrụ onye nwe ọlụ na ọ ya adịrị gị mmanụ sudi nwa mama sudi nwa mama akpụrụ onye nwe ọlụ na ọ ya adịrị gị mmanụ akpụrụ nwa ebia akpụrụ na ọkanụ China bịa ọlụ na n'ọka onye dịrị gị mma onye ọma na n'ọka yeyi ezoghị m ndị na-eje China na-abata abata sudi onye dịrị gị mma ekene kenere m ogbu obodo ọka akụ nne n'ọka ebu chairman ndị ọka ya niile obodo ka bịa ede nwa mama okwu obodo n'ọka asị na ọya dịrị gị mma ọya dịrịrị gị mmanụ ede nwa mama na ọya dịrịrị gị mmanụ ezoghị m okwu obodo ọka ebu chairman ndị ọka na Anambra steeti oyi eji m ọwara were kene chief Dennis Abubuo Chendo peace ọgbọ ya dịle gị mma ochendo ndị eyi abịlịba abasudu nwoke m onye okike agba ochendo eyi a na-eji maka mgbagbu weghara ọgụ na oshikwa emelite gbogbo simple
Ori Ọka Odogwu n'ibi n'Ọsụra Chairman Managing Director Amanda Hip Hop Boutique n'Ọsụra onye ọma na ya adịghị gị mma ubom aja ya mma ubom aja ya mma enu ụwa na-atụ m egwu ekwetago m na ịtọgbọrọ kọpọ n'anya n'ebe agosi gositere gọbezi anya hụrụ ụgọkọ ọnwụrụ ya nwere mmanya nwụ n'obodo n'ụwa ịmara edukeshọn imeme ngala ụwa onye amala akwụkwọ n'ụwa meme ngala n'ụwa o nwere mmanya nwụ n'obodo n'ụwa yeyi ekene n'ime ekene Okoye nwata kwọcha aka one of our ọbịa Odogwu na-eje China na-abata Chairman Managing Director Aqua Park Nigeria Limited Odogwu na Coca aya lele gị mma ekesi Mr. Eric Oli Akudinanwa one of Osra Ugochinyere one of Oba Onyomani bi n'Osra Ayiwelekele Philip Obike Wakibie one of Eziama Obari youngest billionaire Igwe one of Paris onye ụzọ ya adịghị gị mma onye eze ubom ajaghị mma ubom ajaghị mma ịmara edukeshọn imeme gara ụwa enu ụwa na-atụ m ego ịmara edukeshọn imeme ngala o nwere mmanya anwụ n'ụwa eji m ohere a wee na-ekele Stephen Happiness Nweze Ogbuefi mmiri zoro ọra one of isi ụzọ Odogwu na ụmụaka n'ọrụ local gọọmenti Imo State Managing Director Happiness International aya adịghị gị mma iwe si m kedere gị ezigbo nwunye gị ọma Mrs. Florence Nweze Top Lady Fashion Udene Italy asama nwaanyị ọma na ya adịghị gị mma onye nwa gbajere ekene gị ewerekelekwe Steven mba omeka afọ nwanya one of ụkpaka na baka na uduakọ mmiri one of Osumeyi ọchịrị ọzụọ ndị Igbo na China anyị ekele gị anyị were ekelekwe Eric Oli Akudinanwa one of Osra Ugochinyere one of Oba ọ ga-adịle gị mma anyị were ekelekwe Prince enyi ya ọchị na-emeri iwe Ogbuefi nwanne dị na mba onye ọma na Osumeyi Akunna ya one of Abanwa I went to get His Royal Highness Chief Dr. Jerry Sonny Ugogbe Ikemba Odogwu
Federal Republic of Nigeria to Oslo. What is an excellency is an excellency. Ambassador Adeleke Mma. Honorable Ekenemi. Ubom ambassador. Ubom Odesulibo. Oyemo Jerugo Kwenwa. Honorable Eyadi. Ubom. Enu wana tumegu. Imal education imemegala. Imal education imemegala nuwa he. Ekwete go money taboro kopo. Ekwete go money taboro chinji cha cha cha. Onweli mmanya anwụ n'ụlọ n'ụwa. Onweli ibanye ndị n'ụlọ n'ụwa. Ngene kumade tulibo. Ngene kumade tulibo. Wekele zikwe ezo ayi mama. Emeka Okafọ. One man squad will be talking. One man squad will be talking. We can also go to Okafọ. We go to Sharp Store. On the board. I will look at now. And we can also go support Okafọ. Babariski. I don't know more. Ejimade to wins. Ejimade we go to back to the more. We go to the talker. Yes, someone one of you talker. What do much I like you? When I can go to see Okafọ. To phone your car. To boom alone your car. I can about. Chief Sebastian Uche Onyukwu. Ngene one of Uzo Agba Ikedu, CEO People Choice, Ngene Restaurant Cafe. Onye mmanụ ọsọ ọ ga-adịrị gị mma. Wine best among equal. Onye ọsọ ọ ga-adịrị gị mma. Hey! I will get up with Mr. Ferdinand Chijoke Nwosu. Yesu go one of whom na koka. Alabatuna. Odogun ni binoswa. Oye so ga dele ge ma.